mmiri ọkụ eji egbu mbe. Mgbe ụbọchị ikpe ruru, a jụrụ Ụzọdịmma ma ikpe ọ mara ya ka ọ maghị ya. Ọ sị na ikpe amaghị ya. E yigharịrị ikpe n'izu 7 na-abịa sị na mmadụ abụọ ga-abịa nara Ụzọdịmma n'akaebe. Ike na-adọ na ụfọdụ ile wee gaa nara ya n'akaebe. Mgbe izu 7 gara, Ụzọdịmma gawara n'ụlọ ikpe. Mgbe ọ pụtara n'ụzọ, ọ hụrụ ndị na-ana ụtụ obodo n'elu ugwu ka ha na-achọgharị ndị mmadụ. Ọ maghị ihe ọ ga-eme. Ọ laghachiwa azụ ka o jesi ụzọ nke ọzọ. Ọ gaghị abịa n'oge n'ụlọ ikpe. O wee kachie obi gawa. Mgbe o ruru, ha jụrụ ya maka akwụkwọ o ji tụọ ụtụ. Ọ sị ha na ya hapụrụ ya n'ụlọ. Ha kpunyere ya n'ụgbọala ha ji. Ọ kọwara ha ije ya, ma ha ekweghị ahapụ ya. O si n'ime ụgbọala ahụ wụpụta gawa. Otu n'ime ha bịara ka ọ dọdo ya n'uwe. Ọ hapụrụ ya otu ọkpọ. Ọ sụọ ike n'ala. Ọ chọ ka o bilie, onye ya ọzọ. Onye nke ọzọ bịara ka o nyere onye nke mbụ aka. Ọzọ ya ụkwụ n'obi. O dinaa nke ya. Egwu ekweghị onye nke atọ bịa nso. Mgbe ọ gamiere, onye nke atọ ahụ agawa ka ọ chọrọ ịgabakwu ya ọgụ. Ndị mmadụ jiwe ya. Mgbe ha na-eme nke a, ndị niile ha jidere maka ụtụ dị n'ụgbọala madacha tinye isi n'ọhịa. Mgbe Ụzọdịmma ruru n'ụlọ ikpe, o juru eju. Ndị mmadụ nọ na-ege maka ikpe nke ha. Mgbe o ruru nke Ụzọdịmma, akpọọ ya aha. Ọ gakwuru n'ebe ndị a na-ekpe ikpe na-akwụ. Ekpegidere ikpe. Onye okpe ikpe wee si n'ụzọ ha si na-abata wee pụọ. Mgbe ọ batara ọzọ, ọ gbanwere uwe ojii oyi yiri nke na-acha ọbara ọbara. Ebe ọbụla ihe na-acha ọbara ọbara dị, mara na ihe dị egwu dị ya. N'ihi na ebe ozu dị ka a na-ahụ udele. Ụlọ ikpe niile jụrụ oyi, na-ele okpe ikpe ahụ anya n'ihu. Ha mara ihe ọ ga-ekwu. Ọ dịghị onye maara maka ụlọ ikpe na-agaghị ama ihe nke a na-akọwa. Iwu obodo ekwuola na a ga-egbu Ụzọdịmma. Nwunye ya buru onwe ya tụọ n'ala n'ime ụlọ ikpe. Ndị hụrụ Maazị Ụzọdịmma n'anya bidoro bewa akwa ebe niile, ma obi etighị Ụzọdịmma eti. Ọ sị nwunye ya enyela onwe ya nsogbu, ebe ọ bụ na Okafọ eburula ya ụzọ nwụọ. Ebe a ka esi kpọrọ Ụzọdịmma gadewe n'ụlọ nga ka ọ nọrọ na-eche ụbọchị a ga-akwụgbu ya.